Why are you disgracing somebody here? Eh? Okay, you got that you got bad one. Taka. Hi. Okay, taka. If you put here, taka. Whatever is written into you is written into you. There is no two words about it. Jeans say go Rogi. Jeans where they buy for you. Where you did? But when search your bag, they don't see this cloth. Where you carry this cloth come for London again? Hey! Because I cannot do without it. Here we are, madam. Mother question to give you no bodo so get for where you are rooted. I am rootedly into Igbo. You are Igbo no mama wo Igbo, mama mo Igbo. Ebe ke gawara. Akuba say ni police bala trajeba. Police bataja get work again. And they rock na London. Ebe I know what onye now. Sad my bed obodo na get man wo ti onye ocha. O tebule m hu na go black ga apabule manya. Nso mpom galele mam ga hu nde chagot. Pu ebe a nde m hu ai ka nde be ai ka ha mma. Ndocha ke ebe. Nde side ndocha ki garile. Oh yeah my father ga na egbu onwe m. Aga m atọ n'otu ihe. Dike m hụrụ ai. Ị gara atọ n'otu ihe. Mana chief ịgwa ga eme anụ. Ada onye ka ugbu a m na ya rapụ ọla maka Chukwu. Mụ na gidi ote to sagidre. Ote na esi atọpụrụ ọkụkọ ọka. Na-atịrị m na-atịrị. Tukpo ya n'ime ụlọ nga. Nwanne m. Mbakwa. Esokwe m unu bịara UK. A na-emekwa ihe a n'obodo a. A ga-egbu onwe onye ọga. A na-emekwa ihe a n'obodo a. A ga-eme ma hapụcha ndị a ọ nọcha ha n'anya dị kem ga na-ele m anya bịa mara be m ya na-eme nwoke come know my place say I oughtn't to have known your place until you come to know my place gị mara be m nchepụtara gị akwa maka ọsọ akwa m na-ahụ ebe agịda atọ ha nchịchịta akwa ọgazi m wụsa ya ote nwatakịrị lele akwa lelekwe microphone nọ na arapagara ya na akwa nwụchike hapụ ga this number 44 ọ gafewe ya akpụte 44 na-enyekwa ya your number 144 akwa ọgazi Chineke ejiri kem imege interview magi m na ya kwuru bịa magi eso ogolo ababa nna ladie ihe ọ ga-ebukwa na ala London ma ọwa ababa nwa akwa ga-eti gị na problem mọdụ n'ebe m gaji agaji mọdụ ịchakago sokwe bịa egbulo